Ụka na ọdịnala, you can agree with me or disagree with me. Ndị Igbo kwuru sị, ọ bịara bụ onye abịawuna ya, ọ ga-abụ ọ ga-ana ka mkpumkpu ghara ịkwa ya. Ọdịnala ndị ga-adịrị ndị ka nke anyị wee dịrị anyị. Kedu ihe na-ese okwu n'ala Igbo? Ihe kpasara ekpemekpe chi bụ ihe ka esekarị okwu n'ala Igbo. Ka ndụ oge anya dịka onye Igbo, oge ụka batara na be anyị, ndị Igbo adịvuwe na mbụ wee na-ekpere chi ha n'ụzọ ọdịnala, ihe a na-akpọ ịgọ mmụọ. Ihe eji wee mara ndị Igbo bụ na ndị Igbo na-agọ mmụọ. Ndị Igbo anaghị efe mmụọ efufe, mana ụka na ọdịnala na-emekọrịta ife. Onye ka m ji wee gwa gị na o nweghị ihe na-esere ekwensu na Chukwu, nọ enweghị ezi nghọta wee dịrị na-ebute ya bụ ezi ajaramakpa a na-akpa n'ala Igbo. Nke ịbụa, ihe so wee sekarịsịa okwu n'ala Igbo bụ oge ụmụ ụka batawara a na-akpa Pentecostal churches. Ha na-afụta ọdịnala na omenala Igbo ka ị ga-asị na ọ bụ ihe ezighi ezi ma ọ bụ na ọ bụ ihe arụ wee nyere ha nwa. Ka ndụ oge anya dịka onye Igbo, kedu ihe kpatara na Roman Catholic and Anglican churches enwe tata anọghị na tiwe ma zọgbuwe? Maka na ha kwenyere na a na-eme gịnị, na a na-akụta mkpụrụ obi. By so do that, onye ha enwe ezi mgbanwe. Enwere ike ifu onye na-agọ mmụọ o jebe ụka, ifukwa onye ụka ọgọwa mmụọ, mana ọ ga-abụ ihe jọwuru ude na njọ ma si wee nkakwu n'isi na ị ga-afụ onye ụkọchukwu, a pastor or a reverend, ọ gaa n'okwu mmụọ obodo ji wee biri wee je suo ya bụ mmụọ ọkụ, kwue na ịbụ ihe mmụọ gwara ya ka o mee ka o mere. Eze na-achị obodo, ndị nze na ọzọ, aka ji ọfọ na ndị obodo niile agbachi ya bụ ihe nkịtị. Ọnya bụ ihe na-ebute iwe na ọnwụnwa n'obi wee rue na be anyị tata. Ma ọ bụ ị ga-afụ onye na-agọ mmụọ, ọ sị na ya nwa eme gịnị, echegharịgo, o kwee ka onye ụka ma ọ bụ ụkọchukwu bịa n'okwu nchụaja ya gbaa ya ọkụ ma tinye ya bụ ihe on social media. Eche na ọ bụrụ na onye na-agọ mmụọ ajụ na ọma ngọzi mmụọ, ọ ga-ewe nakasị anaka mmụọ niile o butesịrị mee gịnị, kpochia ma gwagwa ndị na-eme ihe ọdịnala ka ha bịa mee gịnị, bukọrọ ndị ha ga-eburu onwe ezi mgbanwe wee jewe ụka. Eche na ụdịghị ka ọ gara isi, ọ ga-abụ onye ụka chọọ ige mee ọdịnala, ọ na-ahapụsị ihe niile nke ndị ụka kwenye n'ezi obi n'ihe ọdịnala. Kee ka ọ ga-esi wee dị gị dịka onye Igbo na ịfụtara ebe onye ụkọchukwu si na ọ chọrọ imewe ọdịnala, ifuzie aka ji ọfọ ọbata n'ụlọ ụka, gaa n'ebe okwu nchụaja ndị ụka, ebe enwere tabernacle, ebe enwere blessed sacrament, ma ọ bụ ebe fada na-edobe ihe o ji eme okwu nchụaja, jesuo ya bụ ihe ọkụ. Kedu ka o ji esi wee dị na ntị? Onye ka ndị Igbo si ebe bere ugo bere, nke si ibe ebe. Ya bụ ihe ịma mme gịnị, ịma nwa ya bụ ihe na ofe mmanụ. Ọ bụrụ na ime ya bụ ihe na ofe mmanụ, ị ga-abụ onye nwụrụ anwụ ụbọchị ya, maka na eze na-achị obodo ama nkwedịrị gị ile isef ka ife echi. Ka ọ na ịnụ amarọ kedu ihe kpatara ọtụtụ ndị pastọs niile enwe na ana Yoruba ejighị ekwuchio maọbụ kọtọọ ọdịnala ha. Ha mana ha nwaa ya anwa, ha si na that stage aritu, ha ga-afụ nke tọbiati. Maọbụ ifunugo ebe a na-eme ihe ejije n'ala ofe mmanụ, ha abịa mee ihe ejije oge onye ụkọchukwu maọbụ onye pastọ ga n'okwu mmụọ obodo ahụ gba anya bụ mmụọ ọkụ. Ị gaghị afụ ihe in Yoruba movies industry, mana nke ndị be anyị bụ ndị Igbo anyị bụ ihe ji aka anyị akpatara onwe anyị nkwa ahụhụ, ma a sịkwana ngwere abịa na ya mgbaru. Ndị ihe ejije Igbo Nollywood so wee mebi ọdịnala na omenala Igbo. Sikwa ha na ọmụnwa bụ Maazị UC kwu, a na-afụtazi
ọdịnala na omenala Igbo ka ife arụ. Ọ bụrụ ụdị ihe isi wee chee nya bụ ihe ka ị na-afụ n'ihe ejije ka o si wee dị n'ọdịnala Igbo. Achọghị ka a gwa gị nke bụ eziokwu, maka na ndị be anyị si na ikpe mara onye eziokwu na aka azụ dị na ya nụ, mana atọwa ụtọ si wepụ ahụ. Mana okwu ọbụla a na-asa anya adịghị ebi ngwa ngwa. Ọ ga-ebe otu a tụsa ozi a ka ụmụnna anyị fụ ya ma sonye ma tụnye oke nke ha. Ụmụnna anyị si na ọ bụrụ na onye a gwara taa, echi a ga-agwa ya ọzọ. Ụmụnne m ndị Igbo, asị m ndewonu.